Hello and welcome to Igbo tutorial. Today, tata, anyị na-aga ịmụ how to sound letter A in Igbo. In Igbo language, letter A sounds A as in father. Example, akwụkwọ, akwụkwọ, aka, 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 akwa, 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 akpa, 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 anya, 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 abụọ, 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 azụ, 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 azụ. Mgbe ka ọ dị, anyị emechala nke taa, ka ọ dị oge ọzọ. Thank you for watching. Biko na-asụ n'Igbo maka na Igbo amaka.